obodo abụrụgo afọ igwe. Ọ na-abụ nne anya n'obodo anyị nọ n'ime ya. It reminds me ihe Chinua Achebe dere sị, things are falling apart. Unu n'anya n'obodo anyị nọ n'ime ya iji eso nkwenye na amụma Chinua Achebe gburu oge amụbeghị mụ na gị na-abịa na mmezu. Unu n'anya ndị na-azụ afịa, onweghị onye na-asị na akpọsara mere nje afịa na-ajụ onye ọbụla ịkpọpụtasịcha afịa na shọpụ gị ruo mgbede ime gị na ịkpọkpụkwa. Anaghị ekwuzi ndị na-atụ ngwa afịa. The high cost of dollar in naira. Congo of rice bụ ego one, Congo of beans bụ ego one, Congo of corn bụ ego one, tubers of yam bụ ego one. Anaghị ekwuzi ihe gbasara ingredients. Ka m gwa gị eziokwu, ọma ndị cha mfe na nke ikpeazụ a, ọkwa ifuru ọnwa Septemba and October, ọma ndịrị onye ọbụla mfe, atụmadụ onye ọbụla na-azụ afịa. Nje afịa ga-ebidigido gị tupu na ya bụ ihe agbanatawa. Maka gịnị? Na ụmụ akwụkwọ ebidogo akwụkwọ. Onye ọbụla na-agbakeri ya na ka o ji esi wee mee gị tinye ụmụ ya na skuul, kwụrụ ụmụ ya ụgwọ akwụkwọ. Anaghị ekwuzi ndị nọ na mahadum, yunivasiti. Unu ji eso nkwenye n'ihe m na-ekwu. Gị nwa bụ onye Igbo na-azụ ahịa, ihe m chọrọ ịgwa gị, biko gwa kpi gwa cherụ. Oge ọ na-esi ike ka ọ na-ebi, gbasiwe mbọ ike yọbachi gị. Nwa nke ahụ iji eme tọnọp ekwene ka ọ gbarịdaghị. Nwanne m, ọ bụrụ na ndị obodo akpọọ gị ka ise ndịara ha ego, ọnụ ọbụla iji nwuru ịma na ọ gaghị emefi biznes ha afet, tụnyere ha ma na-eji ụdị maka na ihe dịgba oke dịbụ ogene. Onweghị ụzọ eji wee jewe Ọnịsha, ọ dị nso. Mana anyị nwa bụ ndị Igbo kwenyere onye si ike na onye rụa n'anwụ orie na ndo, onye taa afụfụ olu uru. Mana ọnọdụ anya na nke ikpeazụ ya bụ afụfụ esie na onye ọbụla arụ. Kedu ihe a ga-asụ abalị wee baa ya anyụ? Ọ ga-ebe n'onu. Ịnụ ozi a, biko tụsaa ya, tinyere m ebumnobi gị. Ọ bụkwa na ya ga-adị, anyị ga-adị. Maka na Chinua Achebe bịa dekwazie ọzọ sị, there was a country. Ndị Igbo asị m ndewo, ga-emesịa.